And mkpụrụ abịchị Igbo unu ma ole ọ dị? Ọ dị ole? Mkpụrụ abịchị Igbo dị 36. That's 36. Abịchị efe gị wee kwekweghị ije kekpekwele menenye nwenye o pere seshe ti u o veweze abechede efege kwekwehe eje kekpekwele menenye nwenye o pere seshe ti u o veweze. Now these are mkpụrụ abịchị Igbo ndị obere. That means a small letter abịchị in Igbo. Abịchị dị efege kwekwehe eje kekpekwele menenye nwenye o pere seshe ti u o veweze. Daalụnụ. Ngwanụ ugbu a anyị ga-ezi unu ebe anyị si wee na-eweta ụmụ ururu ihe anyị na-akụziri unu. Unu gaa na nkọwaokwu.com one Igbo learning website. Ihe niile ị chọrọ ị ga-eweta ya nga ahụ. Ebe ọzọkwanụ m chọrọ ka unu mara wụ maka ka esi ede Igbo. Unu nwere ike ịnweta Igbo keyboard na sites.google.com. Nke ọzọkwanụ wụ branner.com/Igbo. Daalụnụ ọzọ. Unu echezọkwana subscribe at Ijeoma Onwuzulike. Ngwanụ, ndewonu. Ka o mesịa.